If you rent that house, it's rent. Make a son, make a move, go and browse with 5G network. Marka, is we Ecuador, case we foundation that building EB. Because a lot of you family, a lot of you guys in your family. Sometimes one batano no for Omakune Dona Yari in Kankaro. A lot of you in your family, sometimes one batano no for Omakune Dona Yan Kalinkaro, when I neighbor Makun here and there, do buro before. Ebunsu Equapota, Omakuna da yaro. When I da John came a Romaka Jayalalo. Some, I saw quite all. Some bo foundation ABJ Kogono. America is where what the foundation. America the buildings were me. America is where build the building for the first time. Some. So Kendra Wagi ya. Before you go no gam browse, the Obatala mobile alpha. Una no eche ekwaba, una no eche ekwowe. Bafa the landlord na afa. Utaka esu yamalandi Igbo. Obalaji ye. Afa browji ye. Browsing with 5G network abraji ye. Odeka utala abode. Ka afade. Obalaji ije lab na hospital aji ye. No, it just a chije check makandoge. I saw the jegwogu. Okwana jogu. Say no to badju. Okwa my logo. Je maliye neme. But for landlord, he not account number, account after no there. Make sure now for landlord. Uno dota on a street dota. Keke bade. Nga no kweba with so makam. Go about the single. Nga no kweba business man aga. Chele. Onwe hunu na that video. Mellow down. Cool no down. Akwe fana nke ikpeazụ a. Ezokwu ahụ na atụ ụjọ ikwu. Ọ mmadụ ekwu ya. Mellow down. There is nothing like this. Don't allow Ndocha to do this. Don't allow religion to get into your head. Alienage. Hello, here. This is the reality on ground today. Something. Most of the people told with their grandmother. We know about this thing. Or with your grandmother, especially that your grandmother will come on aka. Growing up, we found out that na obodo ndị niile kpọrọ onwe ha ndị mkpọrọgwụ na mkpaakwụkwọ na-agwọ ihe niile. Na village nsi wepụta, enwe ndị a na-akpọ ndị be ogbu ebene. Ịchọ ha n'igbu ebene, ha nwake ya akpọ. Enwere ndị a na-akpọ ndị be ogbu ebene. In other words, gịnị? Ịchọ ha n'igbu ebene. Ebuna. So ha nwake ya akpọ, they specialize in it. Ọbụrụ maka gịnị? This is what ihe lụrụ ha. Now, ịbịazịa, this young man wee na-akọwa this thing wee na-trend. Mwa nji wee sị gị na this thing na-trend because na a lot of people na-asị na it's nothing like that. Kedu nke we chọọ ijekwa ogwe gba afa menka. This word I know n'ime is governed by law 1 and principle 2. Third is supernatural. So the spiritual will have to control the physical. Enwere so many people but I know normal today with moto na abụ. He renew rent ha hele na da moto ha gba aka wepụ. Enwego ndị bata n'ụlọ mara mma today. He be nwụrụ n'ụlọ ahụ ha bata ụlọ with ụmụ ịtọ. Today they are living that house without any child. Enwekwana ndị bata n'ụlọ with ofu moto na-apụ with moto ịtọ. Na-afụ with na-alụ ụlọ nke ha. Ọ na-eme eme. Sometimes the environment you live in control what is around you, but you will not know. That is why it is very, very difficult for you to have money without understanding what made you rich. That is the most dangerous life to live. It's the most dangerous life to live. Amalia today. Am I against this young man who could know? Yes. Has people been misled by it? He do forgo mother makia. Yes. Manengo kwananda zalondo makia. Yes. Nda zalondo makia akago ndeja misled. So it still stand and it's still valid. Hello. Yes. So can I
enwekwana ndị kwabago na that shop today. Ima you did everything right, you have the money jibata, mana ahịa gị ide ele ide ebupụ ana nwere na-azụ gị akpọsa ka na-ele imego ihe niile ihe eme. Ọ bụrụ maka gịnị? The contenders and the territorial commanders of that place welcome gị, maybe by belief or maybe by covenant. Nwere ike that place aṅụgo iyi na ese na ndị niile bụ last born ama nzu nwụdị ahịa anyị na-azụ ebe ahụ. That area is meant for first born or anything na bụrụ first born, and that thing na bụrụ last born. Enwe ka amụọ unu ụmụ ịnọ ebulu number 2 and 3, not 1 and 4. So you find out they will prosper in that environment. There are spiritual things on this earth that you may ignore. You have problem deep, you have a very deep problem. There is nothing like emotional in the realm of the spirit. It is either yes or no. It is either yes or no. And when we're on a consult to spiritual something today, another consult empty-handed. You must give something, because a man put them more without any more. So in our case as Christians, it is the blood of Jesus Christ. So in your case, when you call blood of chicken, when you call blood of ewu, man, something must exchange hand. Don't allow anybody to deceive you. Name does not mean he had them. Take it from me. Take it from me, whether I am or not. I'm on one but this video here. From then I say America. It is that there are so many people who have gone to that China, Bala Kanata. Because they were not supposed to go there. So you have to first of all get a consult to Abako weapon. You consult to Abako weapon aboro. You seek a spiritual advice and spiritual something in the life of Lot in the Bible. Lot became rich, not knowing that no, because Nana Abraham so weapon. So he was tapping into that hidden riches of Abraham. Immediately Lot left Abraham or crashed from beginning to end. It is a law. That is why you say from beginning that the most dangerous place to live, because now everybody marry what made you rich. That is why a woman can be frying akara and potatoes. Loto na ebenya na diebi. Di ananya taxi. Name of ma omo hafo aguchana university bolo doctor. Mani afozo onye na alu olu government na earn 500,000. Monozumu home na abo na university and olota bero na ebe habi. It is not ordinary. Imota nka, then a man a problem, half of your problem is solved. Ekene kwa again in the top of this video. Ife ikwu ugwu na ebe ahụ ị chọrọ ibi, ebe a gị na ezinụlọ gị chọrọ ibi, especially ndị anụmanụ gụrụ nwaanyị nwee family. Ife ikwu ugwu ụlọ ebe ahụ ị chọrọ ibi, ife ikwu ụgwọ shop ebe ahụ ị chọrọ ịnọ business, o nwere nche ego ike ime. To avoid had I know. Because a lot of few guys say diki ya anụ emebigolu n'ihe and take notice go me. Achọrọ m ka ị share this video. One day ezumezu etere ude nsọ tiger in the jungle bịa na agwa gị okwu. In case I will tata be easy na from n'iru akwụkwọ. Share this video can save so out there. What you na-achọ n'aka unu achọghị m ego. Ihe nchọ bụ ka anyị Igbo dị mma ka nwe ike ghọta ka o si wee dịrị mgbe gbulugbo ozi ezi m n'ụwa bụ ihe. Otu ọbọkwa na inye m something na mama nnata gị m ga-anatakwa go because ogbu epi na eficha ọnụ. Listen to me. Before you rent that house, rent. Make a son, you make a move, go and browse with 5G network. Malka, Eswe Kwado, Eswe foundation that building EB. Because a lot of you guys in your family. Sometimes one ko batano no ofo, umako ne gdona yari nkankaro. A lot of you in your family, sometimes one ko batano no ofo, umako ne gdona yankalinkaro, una ne bueli umako here and there. Do buro before. Ebun suwe kwaputa umako na ada yaro una ada aju onwunu ka emere umaka aja yala alu some asokwa gi some bụ foundation ebe ije ekwu ogwo unu imaro ka esuwe wa the foundation imaro ka the building suwe eme imaro ka esuwe bido the building for the first time some so kenja agwa gi ya before ekwu ogwo unu gam browse je gbachala m obele afa
unu anụ wee chee kwaba unu anụ wee chee kwa ụgwọ ịkpa afa the landlord n'afa otu a ka esi malụ ndị Igbo ọbụla ajị ihe afa abụrụ ajị ihe browsing with 5G network abụrụ ajị ihe ọ dị ka otu ala abụdị ka afa dị ọbụla ajị ihe ije lab na hospital ajị ihe no ije ọsịchị ije chek maka ndụ gị asịrọ gị jee gwọ ọgwụ ọgwụkwa na aja ọgwụ si na otu ba ajụjụ ọkwa ma logo jee mala ihe na-eme kpaa afa landlord ahụ ịnata aka nọmba afa ahụ nọdụ a mee ka ịchọ na afa landlord unu dị ụta nọ na streeti dị ụta ka ebe ahụ dị nga nọ nkwa ebe ahụ si ụmụaka m gwa bụ the single nga nọ nkwa ebe a biznes ma na-aga onye ihe emebebe ihe ga na-ekwu ihe anụnwa afụgo m ihe na-receive kwen voices na afụkwan messages ndị mmadụ na-esend m onye ihe emebebe ihe ga-asị na onwere power dị n'ụdịka ihe ahụ. I'm telling you the truth. Dress na building ahụ ị chọrọ ịkwakpu ma aka esi wewa the foundation jee like 2 or 3 places jee jụọ ese asị gị mmadụ ebo ije like 3 places jee jụọ ese wefute time because ebe a ka ị chọrọ ịdị na-alalụ ụlọ ebe ọ bụla ị na-alalụ ụlọ bụ ihe ji ndụ gị do this and no peace. Yochi anabatara ebe ị na-alalụ ị ga na-enwe nseke ndị ezumezu anabatara ebe ị na-alalụ amanna abịakwute gị there because o nwere mmụọ nọ there the bad. Jee browse with 5G network dress ebe ahụ echere ahụ o si wee dị jee like 3 places 2 sị gị na ọ dị mma kwakpuo jee kwa ụgwọ na ahụ otu aka ọ dịkwa na ebe ị chọrọ ime business ebe ọ bụla ị chọrọ ime business today before ịkwụ ụgwọ the shop mee ka ịchọ na ije browse with 5G network ihe mean by browsing jee gbachala obere afa onye eji emalụ ndị Igbo ebe a m chọrọ ịkwụ ụgwọ m chọrọ ịnọ wee mee business nji akpata ego kee ka line na-adị ndị nọ na line a ga-ekwekwe m ṅụọ mmiri tọba iko because o nwere line ị ga-akwụ ụgwọ ya o nwere shop ị ga-akwụ ụgwọ ya ego ga-ana amị ego gị spiritual na ọ bụrụ na ịkwadosiri ike na spiritual and physical amị ego gị in our village. A lot of you guys na ebe anwa be victim of this thing m na-ekwukarị ụta ka esi malụ ndị Igbo before ịkwụ ụgwọ ụlọ or before ịkwụ ụgwọ shop ga browse with 5G network ma aka ebe ahụ dị ebe ị ga-anọ nwe mee business ebe ị ga-anọ wee zụọ ụmụaka gị because obere ego ahụ iji achọ m ka ọ gaara gị fa n'ụwa gị ka ya fụna spend millions na shop onye nọ n'akụ eri ego gị spiritual ka ya fụna spend millions na shop ọ bụrụ na ọ bụrụ ebe a ka ndị mmụọ ndị ezumezu gị ndị zuzugbe chi gị chọọ ka ị nọrọ gam browse afa abụrụ ajị ihe afa is a good thing na ala Igbo consultation bụ a good thing ọ dị ka lab ije nyoo 5G network nyoo chọọ ịma agba afa mmadụ ịtọ jee na nke ha mmadụ ebe ọkwa gị the same thing gam pay jee kwa ụgwọ shop a jee kwa ụgwọ na ha here to save so nwa ndị ezumezu agwa m na generational videos ka m na-ekreti kịta achọrọ m ịzọpụta ụmụaka na ito zọpụtakwa ndị nọ ndụ kịta zọpụtakwa ndị amụba amụ zọpụtakwa great grand can after as far as internet the concern ha ga-afụ my video ha ga-ejikwa ya wee mee gụwa na watch kwanụ m na-afụ my video make a move ka onwe ike baalụ gị baalụ ụmụ gị onwere ihe ọzọ need from ya bro your happy face and happy home tomorrow ọ baala gị ọ bagolo m ya gazie Nwachukwu try and share this video ka I save so out there maka na ihe ọma ga-emere anyị niile mbọsị eke mbọsị oye mbọsị afọ mbọsị nkwụ ise trust the process so na-follow this page ị ga-amụta a lot nwebedi ihe nkwu sef ekwubedi m okwu chet ịmara afa nna m